Subscribe to our YouTube channel. Enwere mmanwụ ọgbọ n'obodo Ijele na mmanwụ adị azọgwọ. enwere mmanwụ anyị ji eje mba Ijele na mmanwụ adị azọgwọ. abịa n'obodo enwere mmanwụ na-enwe ugwu ka ị marụ Ijele na mmanwụ adị azọgwọ. nnukwu mmanwụ bata obodo awala ọsọ ka ị marụ Ijele na mmanwụ adị azọgwọ. obere mmanwụ bụ ego kọ na ya n'obodo ka ị marụ Ijele na mmanwụ adị azọgwọ. mmanwụ ijele bata obodo ọbụla efuwe naba ndị nnu Ijele na mmanwụ adị azọgwọ. obere mmanwụ bụ n'ọkụkọ konunu onunu Ijele na mmanwụ adị azọgwọ. na-enwere mmanwụ a na-achịnye n'uji onenu Ijele na mmanwụ adị azọgwọ. oke mmanwụ bụ mmanwụ a na-amazili mbọ ịmalụ Ijele na mmanwụ adị azọgwọ. ịkpọta nnukwu mmanwụ obodo n'ọga naba onenu Ijele na mmanwụ adị azọgwọ. mmanwụ ịsatọ so na mmanwụ nwa mbụ so na mmanwụ oti ekwe n'ọkpọgbala bọnụ ịma na mmanwụ ịzaga n'otu ogologo n'ọkpọla akpọwa edigbo ebube nke marụkwanụ mana o nwere mmanwụ a na-ekwunu mmanwụ karịrị bie mmanwụ ajọ ọfịa n'ọkakwala aka mmanwụ aka ukwu n'ọkpọla bọnụ mmanwụ akụ ebilisi n'ọdịrị ọgedi ụmụ mmadụ na-anụgo n'umu mana ị na-eru anya n'ime fa na-enwere mmanwụ nwa ọgbọ n'obodo mmanwụ karịrị ibienu mmanwụ ijele nyanwa ọgbọ ijele na mmanwụ adị azụ ọgbọ n'obodo n'ọbụ ife m na-ekwuo mmanwụ ijele a na-agbara ọkwada ogbori na-agbara mmanwụ ọsọ enwere mmanwụ nwa ọgbọ n'obodo Ijele na mmanwụ adị azọgwọ. nnukwu mmanwụ bata obodo awala ọsọ ka ị marụ Ijele na mmanwụ adị azọgwọ. obere mmanwụ bụ ego kọ na ya n'obodo ka ị marụ Ijele na mmanwụ adị azọgwọ. mmanwụ ijele bata obodo ọbụla efuwe naba nnenu Ijele na mmanwụ adị azọgwọ. obere mmanwụ bụ n'ọkụkọ konunu onunu Ijele na mmanwụ adị azọgwọ. na-enwere mmanwụ a na-achịnye n'uji onenu Ijele na mmanwụ adị azọgwọ. oke mmanwụ bụ mmanwụ a na-amazili mbem ịmarụ Ijele na mmanwụ adị azọgwọ. ịkpọta nnukwu mmanwụ obodo n'ọga naba onenu Ijele na mmanwụ adị azọgwọ. nnukwu mmanwụ nwere keki dị ogo n'enu ụwa Ijele na mmanwụ adị azọgwọ. Nne m na-ete mmiju ụwa mmụọ
ONYENZE nwa AMAOBI n'ogidi apụta ọgbọ ebube egwu ndị Igbo ONYENZE nwa AMAOBI n'ogidi mụ na okwu OLISADOO ofu chikele anyị n'ụwa ma n'ime ana nne dị n'iche n'iche ama ka ọkụ reto ogologo n'ọnwazi ka ọkụrụ kala onye kụliakụ ịma na okike adịbalụ gbogbo na mmọnwụ nwelu nke ka ibi ogo n'ụwa enwelu mmọnwụ ịzaga nwụlaga enwelu aja ibu ụzọ nwa otite enwelu ọzọ ka mbọ na-enwelu wanda ma mmọnwụ ijele pụta n'igama ijele na mmọnwụ ọzọ na zọrọ n'ọgbọ na chukwu kelu mmọnwụ ijele n'okesile ike onye na-amara onye kalilia n'ụwa bụ onye nwụlanwụ eziokwu na nwa eze n'aka ibi ya lekene mkpịsị aka chukwu nyeline n'ụwa onwelu nke ka ibi ya ogo onwelu nke ka ibi ya mbadamba n'ụwa na chukwu kelu nnukwu onye kele obele ife onye kalili gị nne n'ụwa biko die maka na ndị ka nne n'ụwa na fanne di ebube egwu ndị Igbo ONYENZE nwa AMAOBI n'ogidi ama m ndị ka mụ na ama m ndị nka okwu OLISADOO onye agụleri wele egwu gị gaba n'aka chukwu n'ọdịgị n'alụ enwelu mmọnwụ nwa ọgbọ n'obodo ka ịmalụ chukwu kelu mmọnwụ ijele n'okesile ike n'ụwa ijele a na-agbara n'obodo mgbe niile nne n'ụwa na mkpịsị aka niile n'ọrọ ịrọghị inene mkpịsị aka na onwelu ndị ka ibi ya mbadamba n'ụwa nnukwu mmanwụ pụta obodo awala ọsọ ka ị marụ nwere onye mara isi ga-echi eze OLISADOO ONYENZE nwa AMAOBI n'ogidi ebube egwu ndị Igbo sọ chukwu male ọgbọ na ọgbọ rabụ n'okwu ọnụ okwu anyị kwuru mgbe gboo anyị n'elu anya na ọ bụ eziokwu nwanne m mmadụ n'aka ibie isi na isi rabụ n'ọnụ na-enwere onye isi ya aka nke yi n'obodo maka onye na-ama aka biko jukwu ese wee jebe mmadụ zalụ jukwu ese wee bụla afa egwu m nnọọ bụ inu okwu ONYENWE OLISADOO mmọnwụ egwu ebe mmọnwụ ijele nyanwụ ọgbọ ijele na mmọnwụ adị azọ ọgbọ ịbịazi ebe a na-agba ọfala ọkwa mmọnwụ ijele ka ị gafụ n'ọgbọ igwe jiri ji busu agba n'ọgbọ mmọnwụ ijele nyanwụ ọgbọ igwe jiri mmọnwụ ụla ga-agba n'ọgbọ mmọnwụ ijele nyanwụ ọgbọ igwe jiri mmọnwụ ogbe egwu agba n'ọgbọ mmọnwụ ijele nyanwụ ọgbọ igwe jiri mmọnwụ adamma agba n'ọgbọ mmọnwụ ijele ka m na-ekwu ebe na-enwere mmọnwụ ụmụ ọgbọ n'obodo ijele na mmọnwụ adị azọ ijele na mmọnwụ adị azọ ekwu ife mme n'obodo mmọnwụ ijele apụta ijele na mmọnwụ adị azọ oke mmọnwụ nwere mmọnwụ a na-akụrụ n'ikolo n'elu ijele na mmọnwụ adị azọ na-enwere mmọnwụ ejizi oge na-ekwu oke marụkwa ijele na mmọnwụ adị azọ mmọnwụ ijele nwere mmọnwụ ga-amalị ya aka n'elu ijele na mmọnwụ adị azọ mmọnwụ ijele bụrụ mmọnwụ a na-asa anya n'elu ụwa
n'obodo obele mmanwụ awala ọsọ maka na obodo a na-enyoriru mmanwụ nnekwu mmanwụ pụta obodo agbanaba mmanwụ nwọgbọ n'obodo na-enwere mmanwụ nwọgbọ n'obodo mmanwụ karịrị ibienu okwu ka mụ na-ekwu maka n'isi n'isi rabụ n'ọnụ na-enwere onye isi ya ka nke mụ nụ ọdọkwa na-achọrọ onye karịrị okwu ọgwụ ụtụ dike mụrụ odogwu mana odogwu na-amara dike aka alele m ụbọchị amụlụ dike n'obodo ụbọchị afọ ka amụlụ dike na mba maka na ọdịbendị na-alụsi ọrụ ike ijuo nna ya n'ịgama maka na onye ụja na-ejere ọgụ etie nwanne efe nne n'ụwa okwu ka mụ na-ekwunu onye nwere ntọbịa n'ụlọ mkpọrọ n'ọkwanụ ya ka ka ị na-apịazinu amaka nwoke adị na n'ụwa ikenga nwoke ga-adịli niile ikenga nwa ga-adịlele nwa ikenga nna ga-adịlele nna ebele nna anyị kpere mgbe gbogbo na nwa ga-aka nne ya maka nwoke tosene n'ụwa nwoke tosene n'ụwa ojelibie ilu ka mụ na-atụnụ nsọpụrụ dịbalụ gbogbo mana ụfọdụ ndị ajọ nna ya na-egwechili nne n'ụwa nafa ga-aka nwafa na fugo n'ọbụ amụsụ abụke kalaja owelu n'isi ya bulunu ukwo ka mụ na-ekwu ogwu mụ n'ọbụ ogwu mmụọ ka malụba n'onwelu mmọnwa na-asa anya n'obodo Ijele na mmanwụ dị azọ mmọnwụ ijele nọ na yọrọ ego nnenu Ijele na mmanwụ dị azọ mmọnwụ ijele mmọnwụ eji eje mba nnekwu mmọnwụ Ijele na mmanwụ dị azọ mmọnwụ ijele mmọnwụ eji eme ọnụ oyi n'obodo Ijele na mmanwụ dị azọ enwelu mmọnwụ nwa ọgbọ n'obodo ka ịmalụ Ijele na mmanwụ dị azọ nnukwu mmọnwụ pụta obodo awala ọsọ ka ịmalụnụ Ijele na mmanwụ dị azọ onye na-amara onye karịrị ya n'ụwa bụ onye nwụrụ anwụ Ijele na mmanwụ dị azọ mmọnwụ ijele mmọnwụ na-ada ata efi Ijele na mmanwụ dị azọ ijele na mmọnwụ ada azọ bụ n'obodo Ijele na mmanwụ dị azọ nwere mmọnwụ malụ mmọnwụ ijele aka onye ndị ụwa Ijele na mmanwụ dị azọ Ijele na mmanwụ dị azọ Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.